Ndewo, aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Taa anyị ga-emekwa maka ezinụlọ ọzọ, okay? Maka ezinụlọ mma, mother, okay? Nne bụ mother. Nne, mma, otu ihe ahụ, same thing. Mma, mama, ha ncha bụcha gịnị? Mother. They are all mom or mother. Mama. Kee maka mama gị, ọ dị mma, okay? Kee maka nne gị, kee maka mma gị. So if you hear this, I'm asking you about your mom. Mma gị kwanụ, same thing. How is your mom? Mama gị kwanụ, nne gị kwanụ. How is your mom? Okay? And remember to say it after me so you can pronounce it. Nne gị kwanụ. Ọ dị mma. Mma gị kwanụ. Ọ dị mma. Mama gị kwanụ. Okay? Ọ dị mma. Anyị ga-eme grandmother. Okay? Nenne. Okay? Nenne, grandmother. Nenne, grandmother. Mma nnukwu, so grandmother. Mma nnukwu, okay? Ị chetara ihe nnukwu bụ? Gịnị bụ nnukwu? Daalụ. Gịnị bụ obere? Daalụ rinne, okay? Mma nnukwu, big mama, grandmother, okay? Mma nnukwu, mama nnukwu, okay? Same thing. Otu ihe ahụ. Mama nnukwu. Kee maka mma nnukwu. How is grandma? Kee maka mma nnukwu. Ọ dị mma. She's well, okay? Ahụ adịghị ya. She's not well. Kee maka nenne. How is your grandmother? Nenne kwanu. How is your grandmother? Mma nnukwu kwanu. How is your grandmother? Mama nnukwu kwanu. Same question. Okay? So all different ways of asking how are you. So if you hear something else, don't get cut off. Mama nnukwu kwanu. Ọ dị mma. Papa nnukwu kwanu. That's grandfather. Ọ dị mma. Oh, daalụ rinne, imeela. Mama nnukwu kwanu. Ọ nọ n'ụlọ. Ọ nọ n'ụlọ. Gịnị bụ ọ nọ n'ụlọ? Daalụ. If you said she's at home. Mama nnukwu kwanu. Ọ nọ n'ụlọ. Gịnị ka o ji n'aka? Lee anya n'aka ya. Gịnị ka o ji n'aka? So I said, look at her hands. What's she holding? Lee anya n'aka ya. Lee anya n'aka ya. Gịnị ka o ji n'aka? O ji azịza. Daalụ. O ji azịza. She's holding a broom. O ji azịza. Okay? Mama nnukwu nọ n'ụlọ. O ji azịza n'aka. Oh? Imeela nke ukwuu. Daalụ. Do you want more kids resources? Okay? Are you interested in your kids having Igbo lessons? Okay? Sign up below and you get more info. Ka ọ dị o na asụkwa Igbo.